mụbụ igwe ekelekwe m ọzọ abịa m ọzọ n'ụbọchị taa udo dịrị onye ọbụla na-ege m ntị na-eme anya ihe echiri ya zere ya dị nwoke ma dịbara mma nwaanyị mma ndụ mmiri ndụ azụ ndị Igbo enwe m chọrọ ka akọwasịa n'ụbọchị taa ihe gbasara mmụọ asaa ndị Igbo na-eme ọkwa ndị Igbo na-ehiwe abịa na omenala Igbo ọ na-abịa na ọdịnala Igbo enwere mmụọ asaa dị ike mmụọ a mere n'ime ihe ha nọgasị ụfọdụ enwekwere ihe mere anaghị anya mana ha na-ezi ozi ya bụ achọrọ m ịkọwa ya bụ mmụọ asaa mma akpọ ya bụ mmụọ asaa mana mma akọwa ofu ọ bịakwa ụbọchị ọzọ ka nkọwazie nke ọzọ tụwa ihe onyonyo a ghara ịdị ogologo kere ma mmụọ asaa bụ ofu bụ agwụ nke ọzọ bụ ngwu nke ọzọ kwa ngene ọzọkwa ojukwu ọzọ njọkụ nke ọzọ elu nke ọzọ ala mmụọ asaa ego ya na asaa ka ọ dị mma akọwa agwụ kewa isi mmụọ niile mmụọ ndị a niile m kpọrọ ma ojukwu ma ngene ma ojukwu ma ngene ma elu ma ala ma ihe niile ndị a bụ site na agwụ ka ha niile si arụ ọrụ ya enwe nke ga-eme ihe gara agwụ. Kedu ihe agwụ pụtara? Agwụ pụtara mmụọ ozi. Agwụ onye ahụ mmụọ na-ezi ndị ichie ozi, ọkwa na-ezi onye dibịa ozi. Agwụ ahụ ozi ka ọ na ọrụ ya isi ozi. Agwụ ga-ekwu gbasara nke, agwụ ga-ekwu gbasara ojukwu, agwụ ga-ekwu gbasara ala, agwụ ga-ekwu gbasara elu, agwụ ga-ekwu gbasara nkele na mmụọ ndị ọzọ niile. Ihe ife ọwụwụ is a spirit of message n'oyibo, onye ozi, mmụọ ozi. Ya mere gboo mmadụ kedu ife mere na agwụ a ji wee dị mkpa? Ọ na-abụ ndị Igbo mụọ nwa, ihe izizi ya na-eme n'ala Igbo bụ ewere ya gara ọrụ onye a gbara ya afa ahụ arụọrọ ya agwụ. Agwụ a ga-ekwu akpa ahụ onye lụrụ onye a so na ọ bụ onye rụtụ a lụrụ onye a. Ihe ọzọ ga-eme arụziere ya agwụ ka a mara ihe mmụọ ọchi onye a chọrọ ka chi onye a lụọ na ndụ ya ka ọ dịrị ya na mma. Ọ ya kpatara na ndị gboo a na-atara afọ dịka esi ata n'ụbọchị taa. Onye Igbo gboo mbụ ọ na-ara ahụ ụlọ ya rughara oge ọ ga-eji lụọ nwa ya lụọ nwa ya lụọ nwa ya rụ ma ọ ga-eji lụ di ya lụọ di. Ọ na-aka ha kere na ndị Igbo gboo na onye nke a bụ mekaniki, rụọ kapịnta, rụọ mesi, rụọ nka o mechazi ya tụtazi akara aka ya o nwere ike mgbe o nwere uru na 30 or 40. Ọ dịghị otu a na gboo maka na ha na-arụ agwụ. Ịrụ ihe ndị Igbo ji arụ agwụ ka a mara ihe onye a bịara ụwa ime, ka a mara ihe mmụọ ya na chi ya jiri ya ka ọ bịa mee. Agwụ a ga-akọwa ihe onye a kwesịrị ime ka ọ dịrị ya na mma, ihe onye a kwesịrị ime ka ọ gara ya ọfụma. Agwụ a ga-akọwa dị ihe bụ akara aka onye a ga-eme ka ọ dịrị ya na mma. So ọ ya mere ndị Igbo ji arụrụ agwụ. Ndị ọcha na-emekwa ya kama ha na-emekwa dịka ọdịnala ka ha si dị. Ile mmadụ dịka Ronaldo na Messi, ị ga-achọpụta na Ronaldo na Messi bidoro gbawa bọọlụ na ụmụazị. Ndị na ha chọpụtara na ndị ahụ ndị bọọlụ na akara aka ha ịgba bọọlụ, ha na-agbaka bọọlụ anụpụta bụrụ nnukwu mmadụ. Mgbe ndị na ha chọpụtara na ha ndị bọọlụ, ha kpọrọ ha gaa na Football Academy tinye ha na-amụ bọọlụ. Eme mgbe ị nọ na Ronaldo bụ mekaniki, mechaa bụrụ Messi, mechaa bụrụ architect. No, mgbe a mụrụ Ronaldo na Messi, agba ndị ha na ha rụrụ agwụ chọpụtara na bọọlụ ka ha ga-agba na ọrụ ha ihe chi ebe ka agba bụ na akara aka ha ewere ha tige ebe a na-agbaka Football Academy, ha mụọ bọọlụ were nnukwu mmadụ. Otu a ka ndị Igbo chedi gboo. Ị ga-adị na onye Igbo gbara abụọ ebe a, gbaa abụọ na Kaduna, gbaa abụọ na Sokoto, zụọ ahịa ma mụọ ọrụ mee nka maka na ndị Igbo arụzi arụrụ agwụ. Ndị Igbo abụziri omenala mewezi omenelu, nsogbu adịzie, ndị Igbo na-akasị ya afụfụ. Ị na-aghọta na agwa oge ahụ ihe n'otu a dị, onye ọrụ na-akwanye onwe ya ugwu, onye ọrụ na-ama ihe o kwesịrị ime mee ya, ọ na-aga ọfụma. Ị gaa n'ụlọ chọọchị na ụmụ agbọghọ juru ebe niile n'odi ile ụmụ nwoke ga-etoru mgbe o kwesịrị nwa ọ ga alụma, nwoke ga-etoru mgbe o kwesịrị iji mmadụ ego o jighị $1 orikwuru nri ọnụ. Ihe akpatara maka na ọ maghị ihe bụ akara aka ya, ọ maghị ihe ti ya ji ya, ọ maghị ihe chi ya dịrị ya ka ọ bịa mee n'ụwa ya ma na-eyi ya ka na-apụgharị aka ya. Bụ agwụ isi ihe ndị Igbo na-eme ka ha chọpụta mmụọ dịere onye a na ihe onye a kwesịrị imere onwe ya.
Bill Gates na kọmputa. Ịgụọ ihe si Bill Gates ị ga-ahụ na mgbe o finish school ọ ga setụ kọmputa bụrụ nnukwu mmadụ na kọmputa n'ụbọchị taa. Emegbe na Bill Gates bụ mekanik bụrụ nke mechakwa bịa bụrụ kọmputa. No, ọ chọpụtara na ihe ahụhị ọrụ ya gaa n'ime ya na-emechi ya ike. So egbenwe mmadụ ọ ya ihe anyị na-ekwu, ọ ya ihe anyị na-akọwa. So ọ dị mma ka onye ọrụ onye Igbo rụọ agwụ ịmụọ nwa ọhụrụ, ịgbara ya afọ aha, mara onye lụrụ ya na arụrụ ya agwụ, mara ihe onye akwobi ụwa, mara ihe ma akara aka, mara onye a kwesịrị ime. Onye ahụ ga ebe a menwe ụwa ya gara ya na mma. Ndị Igbo kwetara na nwa mmụọ na nwa mmadụ mekọta ha na-adị mma. Nwa mmụọ emegide nwa mmadụ, nwa mmadụ emegide nwa mmụọ. Nke pụtara na mmụọ kwere ihe o kwesịrị ka e meere ya, ọ hapụ mmadụ onye a gabara onwe ya. Mana abịazie na church and I fire every spirit stopping my destiny. I fire you, I ban you. Everywhere my destiny is, locate me wherever you are. My destiny, locate me in Ipechakwa, every more and every Fuekura. Ndị Igbo. Mana ịbịa n'ala Igbo, ịbịazie na kịta na nsogbu odisi. Mana gbogbo ndị mmadụ achọpụta ihe akara aka onye ọ na-eme ihe na-aga ọfụma. Ekpegodo ekpere ka godo ka onye na ya aka onye ọba uru. Ka anyị chụọ n'ọdịnala na omenala ọ ya ka ga-eji bụrụ odogwu, ya ga-eji bụrụ ihe kwesịrị ịbụ. Ndị obodo Igbo na-eme ya mere ga-afụ onye ọcha ọbụla na-eme ọfụma. Ị ga-ahụ na o bidoro na nwata na-eji vidiyo ya na-eji ya aka ọsọ na mgbe o bidoro na nwata ka o bidoro nọma eletrọniks na kịta ọrụ na telivishọn, ọrụ na nka maka na ha ma na onye a nọ ihe kachi ya kwadoro ya. Mana ndị Igbo pụtara hapụzie ihe na-emere anyị egwu ga were ihe niile atụfu izizie na-akazi ụka kama aka ọrụ ka kedu ihe ha katara. Ụfọdụ ụmụ nwaanyị na-enweghị di iwu na ha amaghị ihe ha kwesịrị ime. Ụfọdụ nwoke na-ebigheri aka ha amaghị ihe ha kwesịrị ime, ha arụ ha agwụ, ha amaghị ihe ebe ihe chi ya chọrọ ka ha mee. Ị na-aghọta? Mana ọ na-ahụ atụpụ ọmara ya amara tupu ofu efe isi n'ọhịa. Ya mere agwụ ajọ ihe, agwụ arụọ ya mara ihe ị ga-abụ, ma ihe kwesịrị ịbụ. Tupu emeziere ihe ndị ọzọ gị na-aga n'iru ihe na-agara ọfụma. Ndị Igbo nwe mmadụ. Ya mere ọ ya ihe nwere ikwu. Gbaa kawa ahụ mee ịma ihe ọdịnala ndị Igbo dowe ya ka ọ dịrị na mma. Nwa mmụọ na-eme nwa mmadụ, nwa mmadụ na-eme nwa mmụọ. Enwere ndị mmụọ ndị na-ochigharịsịara ha ụzọ. Gị mara ihe ndị mmụọ chọrọ ka imere ha na-awara n'ụzọ gị ibụrụ mmadụ. Ọ bụ ndị kapta ha sịrị ndị kingdom of God sọrọ violence and after violence taken it by force a na-ekpe na fire. Mba, ndị Igbo anaghị eme otu a, ndị Igbo anaghị eme fire. Kama onye ọbụla nwere mmụọ ọbụla nwere ugwu a na-akwari ya. Ugwu mkpa nwa ijide mụta ibe ya. Nwa mmadụ kwarị mmụọ kwarị mmadụ ugwu ihe na-aga ọfụma. Mana ndị ụka bịa esozie fire, fire, every spirit and fire you are bang you are casting. Ọ ya omenala. Ọ ya nsogbu anyị nwere n'ụbọchị taa. Ya mere tụọ ntọala rụọ agwụ gbaa afa ma ihe niile mara ihe nsogbu ka edoziere gị ya ka a hazie ego. Asịra ị na-emekọta chọkwa ndị ezigbo onye ndị ajọ mmadụ jikwa na dibịa na-aghọrọ ndị mmadụ. Ndị ụka bara na dibịa na-aghọrọzikwa ndị mmadụ. So ị ga-achọ onye nwe eme ya emeziri ya dịrị gị mma. Ọnya ihe na-ekwu ọnya ga-eme anyị bụrụ odogwu mara ihe Chukwu ziri ya na-eme ọ na-agara ya ọfụma. Anyị bụrụ ndị obodo odogwu ya bụ ndị Igbo ọ bụrụ ka ọ ha m n'ọnụ ọha mmanụ. Ụfọdụ bụ na ọ bụ ihe ha ji ha bụ ihe ha na-eme. Ofu obere ihe ị ga-eme ị gabara onwe gị setụrụ mma agabara nkịtị nọ na faya ebiri kamgbe faya bara ha na chọọchị ka ihe bụ nke ọganihu mba ka ebita gurugo faya apandụ akasị ihe abụghị ọdịnala ndị Igbo ọ nwoke otu esi eme n'ugbo anyị. Ya bụ biko ihe akwa ihe ndị mba ọzọ na-eme ị gaa obodo oyibo ga na ndị ọcha bụ odogwu obere nwa asị na obido na nwata gbaa bọọlụ, obido na nwata arụma fon, obido na nwata arụma nke a kịta ọ bụrụgo odogwu na ihe ọ na-eme. Ọkwa ya otu ndị mbụ si eme. Ndị Igbo mbụ a na-atara afụfụ dịka si ata. Onye ọ na-awụ di mgba amarago na mgbe ọ na nwata amarago na ọ dị mgba ka ọ bụ edobe ebe ọ ga-amụ di mgba. Onye ọ na-awụ di nta amarago na ọ dị nta ka ọ bụ etinye ebe ọ ga-anọ na mụọ ihe kwesịrị ime. Onye na-ekwesị ịbụ onye ọrụ ugbo amarago na ọrụ ugbo etinye ebe ọ ga-anọ mụọ ọrụ ugbo. Tupu ya mmemme ya tupu ọ na-etolite ọrụ nnukwu mmadụ tinye isi na ebe otokwu ọ bụ otu aka ndị be si ebi ndụ. Ihe a na-emezikwa nwoke ga-anọ n'ọmụọ ahịa zụọ eletrọniks zụọ moto pas gbabụọ na Sokoto gbabụọ na Jos gagharịba bifo ọ na-enweta onwe ya ọ nọchi 40 or 50 years. O nwere ike nsogbu nwere ihe na-emekwa ya nwụjuo. Ndị Baịbụl bika ka ihe nlawa usoro ha soro omenala ha ọdịnala ha mere bie bika ka bie ogologo ndụ dịrịba na mma. Ya mere chọọ omenala ọdịnala ọ ga-emekwa bụrụ odogwu abụ dara na ebe mmadụ otu aka ha n'ọnụ ụbọchị ọzọ dịka m kwuru mma akọwa mmụọ ndị ọzọ kwa otu esi eme ya na ihe ọ na-alụ. Mana nke a agwụ isi mmụọ niile. Agwụ pụtara mmụọ ozi, mmụọ na-esi onye ọ nwere ozi gbasara ntị ya, gbasara ọganihu ya, gbasara ihe ọ ga-eme na ihe ọ na-agaghị eme, gbasara ihe ọ ga-eme na ndụ ya niile. Bụ mmadụ daalụ, ka ọ dịkwa na mgbe ọzọ.